n'elife anagbamba n'elife anagbamba n'elife nke onye liko bana onye liko bana anagbamba n'elife anagbamba n'elife Ijala anagbambo nenu ụwa n'osi n'elife anagbambo nenu ụwa n'osi n'elife ịnachụ ego n'ụwa n'osi n'eli ego ịnachụ ego nenu ụwa si n'eli ego maka ka onye li nenu ụwa nyaka ụbana na nke onye li nenu ụwa n'onyaka ụbana inelu anya n'ụwa na nekero ndụ n'ọba inelu anya nenu ụwa na nekero ndụ n'ọba ka onye li ka ụbana ka onye li ka ụbana konye likobana konye likobana anagbambo sinelive okpekweliele n'ụwa n'anya n'onye ụbịa mụbụ ofunu okpekweliele nye n'onye ụbịa mụbụ ofu okpekweliele nye n'onye ụbịa mụbụ ofu anagbambo sinelive anagbambo sinelive anagbambo sinelive anagbambo sinelife nke onye liko bana anagbambo aneli ego nke onye liko bana n'ụwa na nekedoro ndụ n'ọba na nekedoro ndụ n'ọba ịnachu ego n'eligwe ego nke onye liliko bana ọ bụ kpakpando nwamambala n'oyi ife nchọ ka ngwazia ndị mmadụ ma nwoke ma nwaanyị unu n'elu anya n'ụwa nke anyị nọ adịke ndụ n'ọba ọnwụ adị ezi ozi o ịma na obi ife sọlụ chukwu ka ọ na-eme n'ụwa nke anyị nọ ị na-agba mbọ na-achụ ego na-elikwa akụnụba na-atakwa ife alụ maka na ọkpakụ eyeli na onye bịa mgbe ofu and ịma na ayeli ndụ kpakụ onye ilo ka na-akpali ya maka na ọnwa adịzi ozi abinobi so na so kama bulegwu mojebeze n'obodo oyibo nụ ka nje ke n'ụmụ ibe m kama bulegwu mojebeze nụ na India nụ ka nje ke ne ndị nna kpọtụlụ na ndị na-eli akweli na faka na akpọ n'ụwa ndị ọgadịlị mma na chukwu gozi fa na nwa n'elu ụwa dọnụ na fa nwere ego na fa na-elikwa ego eli na mwakeke na nwanne m Chidodo nwa egwatu onye ọgadịlị mma iso na ndị kpatara kwụnụba na nwa n'iso na ndị na-elikwa nya bụ akweli nwa egwatu n'egwu m na-ekene Chidodo nwa egwatu na m na-akpọ ya landlord na data ngị ka na-akpọ ife imele ikanụ ị ga-ebutere m ọbụgodu Corolla ka mgba ịma na ife onye mee ka anyị ji ekwe n'ụwa nke anyị nọ Chidodo nwa egwatu oveli iso na ndị kpatara akụ na-eli akụ eli enwere m eze echikisi eje o onye chi gozi nya na-elikwa ife o maka na adekedo ndụ n'ọba ana m ekenekwa lolo Chidodo nwa egwatu ezigbo ogoli nwaanyị ogoli mo obi di ya
iso na ndị na-elikwa akwa eli o ani mekene Chinedu Okpoko ezi nwa n'ụrọ metiti anam Okpoko ego na India ani mekene yi Okpoko ifi melerika o iso na ndị kpatala akụ na-eli akụ ndị ọ ga-adịrị mma ka nna kpọ anama mbosi na-eli ife anama nkonye liko wenenu anama mbosi na-eli ego na nkonye liko wenenu wanu Chinedu Okpoko onye ụmụ ga-adịrị mma na ngịga mụ na-ekene Okpoko n'iso na ndị na-eli akụ onye ọrịa mụ bụ anyị landlọdụ na deta na nke onye liko wana na nke onye liko wana anagbagbu a na-eli ego ịnọdụ ya Chinweze nwanduba n'oge ka mụ na-akpọnụ mgbọrọgwụ nwanne m Chinweze nwanduba n'oge ka mụ na-akpọnụ mgbọrọgwụ nwanne m okwe ma na-enwere uke gị egwu ma na-abịa ma na-ejula junu ife melu ojidofa nwachukwu nwalakaligo ọ bụ mụ ga-ekwuzi nụ n'egwu na-etili nwandu ụbọnyị ọgwụnụ tikete egwu n'iwe welu Chinweze na ọbọ makwu kọbọ nwe ya maka ndị so na ndị na-eli akweli ị na-agba mbụ ọnụ na-elikwa ife ịma na ọnya ka ndụ ji esi ogologo nwandu ụba iso na ndị kpatala akụ na-eli akụ maka na ọkpakụ elieli na onye ụbịa mgbe ofu onye ọgwụ ezigbote onye ọrịa maọbụ nwa mmụọ ji agụ ana m ekene ya ka nkenezie Jamike Edochie Akusi odogwu na India ezi nwa na mma enwere meze echi na mmụọ ọbara ije ka isi eje o iso na ndị a na-agwa mbọ a na-eli ife maka na ọgbakọ elieli na onye ụbịa mgbe ofu Akusi ife mere maka ego ọ pụta atị ka iche ma nwala n'egwu Akusi onye ọ ga-adịrị mma iso na ndị kpatara akụ na-eli akweli ịma na onye bụla ego dobe na banki ọ mara na onwe ka ọ na-eme maka na ofu mgbọsị gọọmenti ewere nye bụ ego ọ bụ ife aka nlosi wesi mmadụ ịkpata akụ gba mbọ ka ị na-etinye ego ya aka na-enwebili ya maka na ngị kpatara ego a na-agba mbọ si n'elife o Jamike nwanne m n'iso na ndị na-eli akwa onye ọma ga-adịrị mma a na-agba mbọ n'ụwa n'osi n'elife a na-agba mbọ n'ụwa si n'elife ọgbakọ elieli n'ụwa n'ụbịa m bụ ofu ịkpata ego n'ụwa gba mbọ na-eli ego maka ịnelu anya n'ofu mgbọsị mmadụ anabanụ ọnwa na-eziri ozi n'ọnya ka nnagwaghị ife melụ kpakpando Jamike ịnelu anya n'ọbụ nye ka m jaja gị ke onye ọma na-ali ndị na ebe ịdatụli ego iso na ndị kpatara akụ n'ụwa na-eli eli isi ka nkene Udenna Ilegbuna nya bụ Udenna Mgbede Udenna ịdị alọ ezi nwa na mma enwere meze echi Udenna ịma mgbe anyị na-agwa akwụkwọ ama m na nwere obi salịsalị odogwu na ndị ajebili kpakpando na-ekene yi iso na ndị kpatara akụ na-eli akwa eli ka nkene Ifeanyị Uduaka nya bụ anyị bilion anyị iso na ndị kpatara akụ na-eli akwa eli ezi nwa mma enwere meze echi Igbo anyị asị m onye kpata akụ nya na-eli akwa eli maka na ọkpakọ elieli na onye ụbịa m ka bụ ofu adị mma na a na-ekedoro ndụ n'ọba ma na-eziokwu ka nkenekwa Chinweze nwa ji egwu ọba ezi nwa na ihe ọrọla mme nwa joo iso na ndị kpatara akụ na-eli akwa eli
lutekwa na ọ bụ jide ọfọ Nwachukwu malụ na-agwa gị okwu a onye kpata akụ ya na-elie maka gịnị a na-ekedoro ndụ n'ọba ahụ odogwu na India iso na ndị ọ ga-adịrị mma ka nkene Benjamin Nnaluo Benik ezi nwanne ụmụ eze obodo dịka atụ egwu ọ bụ na India ka egwu na-ana kịta unu kpatala akụ na India na-elikwa ego a na-akpọ dorime na ahụ abinobisho mana ịma na mụnwa ana m ala ikuku ife dị mma o maka na ọgbakọ elieli ya na onye bịa m ka bụ ofu ana agba mbọsi n'elive ana-agba mbọsi n'elive ana-agba mbọsi n'elive na nkonye liko bụ ana ana-agba mbọsi n'elive n'ụwa na nkonye liko bụ ana Benjamin onwa Nnaluo Benik ọnụmụ eze na nkonye liko bụ ana Benik mụ ikpata ego biko libe ego ihe na-agba mbọsi na nkonye liko bụ ana n'ụwa na nwoke n'elu ụwa bụ ike ụwa bụ ike nwile bụ na mụ nwanze kwesịrị na-egwu keneli yo nke bụ nwanne steni yo iso na ndị na-eli akweli yo nwammietụ bụ adaeze ịnagba mbọ na-eli ego ọgbakwa elieli ọnụụbịa nwụbụ ofu onye ọma mochi na-esenụ nwa obiọra nwanne m ọ bụ gị bụ ọzọ Patoski onye ọma ọ ga-adịlị mma ọzọ Patoski onye ọma ọ ga-adịlị mma ọ bụ gị bụ okwu ekwusili nweghị ezi nwanne kene m ọzọ okwu ekwusili nweghị n'onye bụ na-ekwusigo n'onye bụ na-ekwusigo ọzọ Patoski ani mekene ezi nwa n'ọra metiti anam kpakpando mekene isi ka nkene kwa Sunday Apama Bakus aka Uduako Mmili ezi nwa nọ n'Ishigbo eze Bakus ịma na mụ na gị so jebe unu mbọsị kwalụ papai iso na ndị kpatala akụ na-eli akụ nke bụ ojiani eme ọgọ ihe meli m oke m maka ọgbakọ elieli nye nọ nyobịa mbụ efi ogbu efi ka ịbụ efi gburu akaligo ọ bụ nke bụ Uduako Mmili ọzọ echile echi ka ọ bụ ife eme ka ji ekwu ahụ anyị na-ekenekwa Chukwuemeka Matthew nya bụ Cesare ya na m ekeneghị onye ọmụ gadịrị mma ka ịbụ ọ bụ ọzọ Patoski si ka mkpọtụrụ ka nkene onye dịka onye wee nya bụ the youngest landlord ana m ekenekwa ya onye wee ana m ekeneghị iso na ndị na-agba mbọ na-eli akụ maka na ọkpakụ elieli nye na onye bịa mbọ fuo olugbo mgbe igwe ike mere ogene ịma na ife nna agbalụ mbọ bụ ka nle ife maka na nwagwụ a na-atara afịa kama ọ na-anwụ ọbara abinobi so na so anagba mbosi n'elife anagba mbosi n'elife na ikwu nne m ka mụ na-anazi n'uwenu ka njezie mmụọ bụ agwụ idu mma neke n'ebe afọ ka mụta nne m nne nwanyị ike melụ ogene biko nekene m n'ebe nna lụ ọlụ m biko nekene m n'ebe nna kwụyọ mụnụ ife mụ na alụ n'ụwa nya ka nja ya wele m egwu mụ na-eti n'ụwa ka nja ya wele m maka na ọ bụ egwu onye bụ akalashi m mama ife nna gbalụ mbọ bụ ka nwa ego mkpata akụ n'ụba ka nne elife maka na ọgbakwa elieli n'ụwa nwanne m ị na-elu anya na nya na onye ụbịa m ka bụ okwu
inelu onye na nyo no nyubia mu ka bofu ikpatego n'ụwa o mbambo n'eli ego ikpatego n'ụwa o mbambo n'eli ego obulu nwa soli bulu nwa obulu moto soli gote ifeselu mi bi kenyelu faka na nkonye li n'ụwa no nyakobana obulu mmanya kina like no nwanne m nwa mmanya maka obi anwụli abi no biso aso nanu mekene Chinedu ikwe gbuo na meka ezi nwana mmụọ bụ agụ ọ bụ nke bụ Hatman ịma na inwere obi eji eli ego eji m egwu a na-ayọ Chukwu ka o nwere ego na akụrụba chọzie ndị nwere obi eji eli ego mma maka na onwe ndị nwere ego mana fada enwepụta ego agwụ a na-egbu ụmụnne fanụ ndị afọ ọma ka anyị si Chukwu gozie kịta ya bụ ndị na-eli akweli maka na ọkpa akweli eli na onye ụbịam ka bụ ofu abinobi so na so ize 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 soloro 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 ice ani mekenekwa injinia Akwolu ezi nwa na mwezo obodo dịka tu egwu aka lụrụ n'ọchọ ya mma anyị na-ekene kenere m Captain Odigbo Akwolu ezi nwa na mmịata obodo eze ndị bụ Akwolu onye m nwoke nwere ego n'ụwa modeli ego onye m nwere ego n'ụwa modeli ego onye m nwere ego n'ụ milu obefe n'ụwa na-agwụ n'ihe mana ọ pụta na tachipụ nọ n'ezo nwa kashie ọ pụta na tachipụ ọ n'ezo ka ome ma iluzie n'obodo nọ na-agwụ na-egbu n'ihe iluzie n'ime obodo na-agwụ na-egbu nna m lia mana ọ bụ ọmụ kashie kedu ifo jizie ga-eme n'ụwa onye ka nna jụnụ kedu ifo jizie ga-eme n'onye ka nna jụ na nke onye li n'ụwa n'onye ka ụwa nne na nke onye li n'ụwa nye ka ụwa na Chukwu gozie gị n'ụwa gozie onye ọzọ Chukwu nye gị ego biko nyelu ụmụ Igbo aka Chukwu nye gị ego n'ụwa lotu ụmụnne ngote mmanya ka ndị mmadụ nwa mmanya biko gote nụ n'ụwa ka ndị mmadụ taa onye like nwa biko nye bụlụ nwa n'ife me n'ụwa nọ nye bụ senu maka na emesie na mmadụ ga-anana maka gịnị na nkonye liko bwana na nkonye liko bwana n'ụwa anagba mbosi n'elife na nkonye liko bwana n'ụwa nnakwuleze nnamu osi na mmile na-enwere ilo anagba mbosi n'elife na nkonye liko bwana ọgbakweliele n'ubi mụrụfu anụ liko bwana iwe onye liko bwana n'achọ m ka nkene ụmụ ejima Peter Aniekwe ọ bụ ndị mmịata obodo eze ebe afọ kafa si eje gburukwa ya aka ọ bụ Chiemelie Peter Aniekwe ya ka egwu na-akpọtụrụ ọ bụ nke bụ Watermala Lord Azakiji karịsịa ahụ iso na ndị na-akpata akụ na-eli akụ na-eme ife afụla anya ịma na nwoke na ibiara bụ okwu ọnụ ka ọ bụ ma ụkwa n'ụwa si na chi adị mma o iso na ndị na-agba mbọ na-elife ejima kpakpando na-ekene yi ka nkenekwa nwanne yi Somtochukwu Peter Aniekwe nya bụ Rich got paid mgbadaga na-akwụgọnụ abinobiso na show iso na ndị a na-agba mbọ a na-elife ndị na-eli akwụ eli maka ịma na ọkpa akwụ eli na onye ụbịa mgbe ofu
ọ bụrụ na ị na-achọ asa Guatemala ị ga-akpọso m Tochukwu ụmụ Peter na-ekwe ọfa ga-enye ya karịa mana fa na-eli akwa eli na m ga-ejebezi n'ụmụ eze obodo dịka atụ egwu ka nkene Money na Master Nnamdi Chukwu Emeka Igbanugo ezi nwa na ụmụ eze dike ife mere ma kaliko mana ịma na mmankwụ nwụ gị a si egwu ka m ji akwụ ụgwọ ọgọ Nnamdi Money na Master ego bụ ọga kpakpando na-ekene yi ka isi eli ego na-atụ m egwu mana ama m na o si na chi kenezie na nwanne m ekene Chukwu n'iso nne ndị ọga n'ele mma ekene Chukwu enwe nze kwesị n'iso nne ndị ọga dele nwa ekene n'inwere obi ejeli ego n'ịnachu ego n'ụwa niile elikwu eli n'ọbụ ngị bụ ibobo nwati ya onye kama ibobo n'iso na ndị na-eli ekwelinu nwa mmụọ bụ agwụ idu mmaneke ndị na-agba mbọ n'ụwa na-elikwa ego ndị na-agba mbọ n'ụwa na-elikwa ego ọ bụ na ịchọba mmanya mkpocha na nzacha ị ga-achọba ibobo nwatịa na Delta State by Powerline Market isi ka nkene nwanne Pastor Donatus Nzekwesili ezi mmadụ onye ụka ekpele ka ọ bụ Abuja ka ọ nọ karịsịa o ji convoy aga Donatus onwe ife nchọ ka njụọ ebichi convoy onye bụ na ị ga-ebunye nwanne gị ọbụka ofu moto ka onwe nke nji aga na ọkwa n'ụkwụ ka nwanne gị ji akpagharị iso na ndị kpatara akwụ na-eli akwụ eli maka na onwere ndị nwere ego ma fe egote nwere moto ebule ego doba na banki kenechi onye ọma ga n'ele mma n'ọbụ m na-ekwuo onye ka ma bụ mma kenechi onye ụmụ eze obodo dịka chụ egwu n'ọbụ m na-ekwu agbamọnụ na-eli ekweli nnọdịgo committed ana agbabụ n'ụwa si na-eli ekwu n'ụba n'onye ka ụwa ji asụ ụsọ kenelu musọbụ jetinu nwamietu obodo zigburu gwa ya ka kedu maka ọdọ kedu maka moroshen onye ọmọ gadele mma ifomelu nwa kalika onye ka mudo na moro onye ọma nwanyị ọra m obebili n'ife mmelu m erika nne ị na-agba mbọ n'elife ị na-agba mbọ na-techi yourself agba mma nwa eze dịka chụ egwu ọkwa ngị jere m Shoprite o ji ata eme ọgọ asị m ka Chukwu gozie yi asị m Chukwu gozie ndị nwere afọ ọma na nke ikpeazụ a maka na ọ bụ onye ọ dị n'aka olotu ụmụnne ya a na-agọli ọfọ ka ọ gakwuo n'iru mọ abi n'obi so na so ka nke na Gabriel Alazo Nnameka nke bụ ojikara eme ọgọ igwe na Angola akpa aza ife imela karịka o landlord na Delta State ọ bụ onye chọọ ka mgbake nenu nwanne m Sunday nwabalị nwanne m ekezoghị m n'ijele obodo oyibo ka mgbafu n'ụwa na ị na-atụ anyaghị ka ị nata na-ekenele m Chukwu kere ụwa niile chalụ ụlego wenatanụ ụmụ ibelibe ife n'igwe ego natanụ ndị mmadụ nwebe nwuli iso na ndị kpatalekwu n'ụwa na-eli eli Sunday nwabalị na Emeka nwanne m ọkwa gị bụ si na ị ga-eje na Wakiki Hotel na ilusie na Wakiki Hotel na ị ga-elife alụọ n'ebe afọ na-elife o gị bụ Alazo asị m ka ikene Wakiki Hotel and Suites na Delta State onye ọma Wakiki inwere ebe a dị ezu ike inwere ebe a dị ala mmanya esi dị ebe afọ ịchọ restroom anyị nwere ife niile ọgbakọ eli ya na onye ụbịa mụbụ ofu o anagba mbọ si n'elife anagba mbọ si n'elife ọsọ nwa gị bụ ilu nwa
ọsọkwa gị ụla mmanya ọsọkwa gị onye elu mgbe igwe kanu ọsọkwa gị gote moto na ife solo gị gị na-eme maka na nekedoro ndụ n'ọba nwanna gbambane na nke onye liko bana na nke onye liko bana ana gbambane lifa na mekenego na m ndị onye ọma kwode nwanne m pete nwepụ uche nwanne m onye ọgadịrịma ene m ndị nwa pete m na mọbegwo n'ogige bụ na bo Samueli tezoyi m onye ọma gadịrị mma Samueli tezoyi m osi n'eluigwe kenelu mmachi nedu blesedo keke n'ụwa onye ọma gadịrị mma chedo blesedo na monekene ị ga-enyekwa m rapa ka nna chuo iso na ndị na-eli akwụeli blesedo n'iso na ndị na-eli akwụeli ọmịata obodo eze na-ekene m mana mamba n'eluigwe nke onye liko bana n'egwu m na-ejezi n'okeke n'ezi oyi m onye ọma ga-adịrị mma na mmanya kenenu a na-ekwe nnọrụka ọ bụ nke bụ jọmpe na India a na-ekwe nnọrụka nwọba papa Starboy a na-emekeneghị a na-agba mbọ si n'elife a na-emekenekwa Paul Nnaluo nke bụ above the law ezi nwana mmụọ bụ agwụ a na-emekeneghị ojite na-eme amara unu bụ ndị isi ka Chukwu na-agọzi o kedu maka Odigbo Joseph nwa Joseph ezi nwana mmụọ eze ya bụ Odigbo free boy ịma na isi na ị ga-egote m dollars 35,000 mana kịta egwu nọ n'igwe ị ga-emezi ya 50 kpali maka iso na ndị na-agba mbọ n'eli akụ kedu maka Odigbo smart anwụnta ezigbo nwa na mmụọ ọba idumaneke na mmụọ ojiki si eje ị na-agba mbọ ị na-eli ife ọ bụ nya ka ndụ ji esi ogologo anwụnta a na-emekene ka nkenekwa salad money onye ọ ga-adịrị mma salad money onye ọma nọ n'ọbụ kpakpando na kwenu nnegwu onye mmụọ bụ egwu nnoche kpakpando n'ọbụ nke ka mụ na-akpọ salad onye ọma kenelu momiro wesi nye nwa onye ọra m etiti n'ọbụ nke bụ ụdị eze nwaanyị nụ ịma na mmiri malugo n'ọbụ arụkọ na sanya mmiri malugo n'ọbụ arụkọ na sanya n'iso na ndị na-agba mbọ nụ n'elife n'iso na ndị na-agba mbọ n'elife ọkpa egwu elieli n'onye n'ụbịa mụbofunu ọkpa egwu elieli n'ọbụ nye n'ụbịa mụbofu ị na-agba mbọ n'elu ụwa gba mbọ gị n'elife a na-emekene nakwula eze nwaanyị nne mmiri osimiri a na-emekene egbo ogbonga egbo ịma na asị na ọgwụ karụ ọnọrimili jebili azụ karụ ọnọrimili afọ eze azụ si tụọ nzu kedu maka ezi nwanne m nwoke Ifeanyi Nnaluo nke bụ agbalụsịa junior n'isi mmiri agbalụsịa unu na-ekpe ekpele o ji adị mma nakwula eze nne m ekene m yo enkenekwa Igwebike Udochi Nwachukwu Ibilịgba na India nke bụ the big K ifemela akarịko landlord na Delta State kedu maka nwa obu a na-esi nwanne yi a na-emekene unu kama kenelezi oyi mo n'oge ka mụ na-akpọ n'okpakpando ebulegwu chidodo
nwe gwatu na-enwelu ụmụ eze chi nọ ndị na-eli ekweli ezi oyi m onye ọma n'oge ka mụ na-akpọnụ Chukwuebuka nwamba na nwanne m nwa mmedo obodo ze na okocha kedu maka mgbọgide onye ọ ga-adịle mma na nwanne kelelu nwanne m asịdị onwe m Chidekwe nyọrọ mabai utomopi ị ga-achịzikwa n'ọka mma na jụ gị nụ kenite putu nwa mma kpụ isi enyi na nwanne ekene nara bụ Nwudekwe na ọ bụ gị bụ eze para ị na-elechazikwa anagba mmosi n'elife para na ka onye liko bụ enenu para na ka onye liko bụ ene agwọ yiyo ngwọ nweze dike na ma ekene ihe shunwu ike nwe mmụọ ba agbasi ego kito na iyela kedu maka Felisi Currency nwanne Jujolo ya onye ọma ndị ọgadele mmanụ wanunu ka nnakpọ ndị ọgadele mmanụ wanunu ka nnakpọ ọgbakwo biko gị eluigwe ego na nke onye liko wena anagba mbọ si n'elife nke onye liko wana anagba mbọ n'elife biko bụlụ nwanụ biko lekwa mmanya biko bụlụ nwanụ biko lekwa mmanya ọzọ Potoski na-egwu nwa n'ego akụshi onye ọma mmụọ ga-adịle mma ya mma ike nwanne m ndị na-eli ekweli Subscribe to Safety Mode TV. Don't forget to like our videos and hit the bell icon to stay updated with the latest.